Ndewonu ndị nke m, ndewonu ụmụnne m, ekene ọmanụ. Asị m ka tata dịkwala anyị niile mma. Ọ na-ama m na tata dịkwala anyị niile mma. Ebe anyị anọ na ebe unu anọ na, asị m udo chukwa na ndụ anyị. Afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ana m ekene unu. Tata bụ ụbọchị oye bolo ụbọchị oru na asaa n'ime ọnwa ede aja ana. Ozi anyị tata ka anyị ji eweta ọnwa ede aja ana tata n'isi njedebe. Tata ka ọnwa ede aja ana na-agwụsị. Echi ka ọnwa ede aja ana na-agwụsị. Tata ka anyị na-eweta ozi nke ikpeazụ na ede aja ana. Echi ka ọnwa ede aja ana na-agwụsị. Nwanne echi anyị abanye ọnwa ụzọ alụsị. Ka m bido n'ịmụ ọkwa ozugbo. Anyị ewepụtago ọgụ arọ nke arọ na-abịa abịa nke ndị Igbo. Ọgụ arọ nke a anyị atụsagokwana ya ebe dị iche iche. Ọtụtụ n'ime anyị enwetago ọgụ arọ. Ọtụtụ n'ime anyị ji ya bụ ọgụ arọ. Biko onye na-ewetara n'ọgụ arọ na akala n'okwu aka okwu, biko zitela anyị ozi ka anyị na-ezipụ ka o wee luo onye ọbụla aka. Maka na ụwa nke anyị ka anyị na-eme. Onwere onye ga-ekuni emebe ụwa gị ma ọ bụ na imerụ ya. Onwere onye ga-apụta mebele onye ọzọ ụwa ya ma ọ bụ na o mere ụwa nke. Ụwa nke anyị ka anyị na-eme. Ka ọ ga-abụ anyị bisie n'ụwa nke anyị nọ wee sie n'aba ebe anyị si bịa. Ka anyị malụ na ndụ nke anyị dị, ụwa nke anyị pụta na o nwere ọbalụ n'ọgụ ọnụ dịka ndị pụtala ụwa, dịka ndị nọ n'ụwa nke fa. Maka na ife bụ ife jogbula ọnwụ ya bụ na ọtụtụ n'ime anyị a ga-amụ afa na mgbosi amụ fa na mgbosi fa nwụrụ. Fa na-ebi ndụ onye ọzọ. Fa ebibero ndụ nke fa wee nọsịa n'ụwa wee na si n'ụwa wee na. Ndị dị etu onwere ofu mkpụrụ ụlọ fa bala okike, onwere ofu mkpụrụ ụlọ fa bala ụwa. Mana fa nọsigonya bụ ụwa na fa ghọtara na ife niile ije niile fa bịala ebe a na o nwere ofu mkpụrụ ụlọ ọba. Maka na o nwere ife okike debelu na-arụ nke nwa bekee si nọ cells. Nke a anyị nwa bụ ndị Igbo atụsagie n'okwu niile anyị na-ekwu na sel nwee memory. Memory cell a ka ọ ga-abụ iwelu manure, ife dịka ogede lelule, ife dịka ọpọpọ lelule, iwelu ife ndị a niile tinyelu n'ukwu oloma ga-eji eto. Mana onwero ka oloma tozie ghọlọzie ọpọpọ ma ọ ghọlụ unele. Ifugie na ife ọbụla nwee ndụ, ife ọbụla nwere ndụ ife ọbụla chọrọ bụ ka a bie ndụ nke nyanwa. Maka na mmadụ na-eli anụ abụrụzi na ilikatazi anụ ịghọlụzie anụ ị na-eli. Enwero ka mmadụ likata anụ efi ghọlọ efi. Ya bụ na ọ dị ndụ, ọ dị mkpa ka efi bụla efi, ewu abụla ewu, mmadụ abụla mmadụ, ọkụkọ abụla ọkụkọ, ọbagwu abụla ọbagwu, onye Igbo abụla onye Igbo. Etu aka okike si chia onye ọbụla silụ maka na ọ nwere ife ọzọ ọ na-eme na ọ ghọtara etu a. Onye a bụ onye chọrọ ịgbanwe okike. Okike ada agbanwe maka na mmadụ chọrọ ịgbanwe, kama na ife okike na-eme bụ na onye ọbụla bịalụ imejọ okike ka okike rapụ ịlụ ife ọ na-alụ, okike na-ewepụ onye afọ. Nke a ka ndị Igbo na-asị na aja ana na-ejide mmadụ. Nke a ka ndị Igbo na-asị na ana na-etigbu mmadụ. Nwa bekee makwa ya ama. Onye ka nwa bekee ji wepụta ife a na-akpọ sustainability. Maka na ife ọbụla mmadụ ma emejọ okike, onyanwa ga-apụ na ya. Onwero ife ga-eme ka ụwa mebie. Ụmụnne m, ode emebi ode agwụsị anwụ mana mmadụ ga-apụ. Ya bụ na onye na-ejidero nke, onye na-edebero nke,
onye mebilu nke nyanwa ka okike ga-ewepụ, ndị mebilu nke fanwa ka okike ga-ewepụ. Ya bụ ka anyị saa anya anyị ka anyị ghọta efe ụwa bụ, maka nọ nke akpa nke nwa bekee bịa meghalị anyị anya, anyị aghọtara ụwa, anyị amarụzi ụwa. Na iji gaba n'iru, ana m ama ọkwa biko ụmụnne m si na nwanne echi nke ga-abụ mgbọsị nkwọ, nke a bụ mgbọsị Tuesday bụ mgbọsị nkwọ. Mgbọsị nkwọ a bụ ya bụ tata gaa, echi bụ Monde aga, Tuesday aga m eme vidio iji wee tụsa ọgụ arọ ndị Igbo. Aga m eme vidio iji kọwaa ọtụtụ ife gbasara ọgụ arọ ndị Igbo. Ife m ga-eji mee ya bụ vidio ife onyonyo mgbọsị nkwọ mkpụrụ ụbọchị na-abụọ na-abịa bụ maka ọ bụ mgbọsị afọ ka anyị na-abanye n'ime ọnwa ụzọ alụkwụsị. Anyị banye n'ọnwa ụzọ alụkwụsị, anyị ga-enwe mgbọsị oru na asatọ iji banye n'ọnwa mbụ na-arọ ọfụ nke ndị Igbo. Ya bụ na mkpụrụ ụbọchị ruo oru na asatọ ka ọ ga-afọdụ, anyị abanye na ụbọchị ọnwa mbụ maka ọnwa nke ndị Igbo. Ya ka m ji chọọ iwepụta ya bụ okwu wee kọwaa ife niile gbasalụ ọgụ arọ. Biko onye ọbụla nwere ajụjụ gbasalụ ọgụ arọ ọ chọọ ịjụnụ, were ohere a wee deelu m ozi ka m fụ na ife niile ajụlụ na ya bụ ọgụ arọ na m kọwasịrị ya kọwadalụ anya anị ka o waa anyị niile anya, maka na ọwa nke anyị ka anyị na-eme. Mmadụ ndị oji niile kpọkọta ọnụ, fa niile mechie ọnụ, onwero ka mmadụ wee sị na onye abụ onye Igbo, onye abụla onye Zulu, onye abụla onye Yoruba, onye abụla onye Akan, onye abụla onye Shanti. Onwere onye nwe ike ikwue ọkịka ka ị ga-aka. Mana mgbe fa meghele ọnụ fa sụọ asụsụ, ịmala ebe onye si nwere ife ọ na-egosi. Etu a ka okike si wee chia. Ọ bụrụ na okike achọrọ etu o mee mkpịsị aka niile faralera. Ọ bụrụ na okike emeri etu a o mee oke mmadụ niile fa na-acha ofu agwa, ndị ọma mbụ ofu agwa ka mmadụ niile ga na-acha. Mana okike emelia ka ife dị n'iche iche, maka nọ etu a ka ụtọ ka i wee welite ụtọ okike. Etu a ka okike si chia. Daalụkwanụ. Ka anyị gaba n'iru n'ozi anyị ji bịa tata. Nke afọ bụ ọkwa ka mma gbaka ife ka na-abịa abịa, kpụrụ ụbọchị abụọ na-abịa abịa. Tupu m gaa n'iru tata, biko ụmụnne m, ana m ayụ na ayịyọ. Tupu m gaba n'iru ozi m ji abịa taa, ụmụnne m, ikpele m ọdịnanị nakwa ikpele m ọ dịkwa naanị kwuru ọ bụrụkwa nke gịnị. Ikpele m ọdịnanị wee were ayịyọ wee na-abịa, maka na tata ọtụtụ okwu m na-ekwu ga-enwe ndị ọ ga-ewute n'obi. Ọtụtụ ife m na-ekwu tata ga-enwe ndị ọ ga-enye mwute n'obi. Biko nụ gbaghalụnụ m nọ nke a ka nke nwa bekee na-akpọ filọsọfị. Nke a filọsọfị ka welozie ka anyị were eziokwu ghọtịa n'Igbo. Ife ọ na-akọwa bụ na ife dị oji kpọọ ọnya na ọdị oji, na-agbanyerọ ma ọmụnwa ka ọ gbasaa ma ọ bụ nne m na nna m ka ọ gbasaa. Eziokwu bụ eziokwu. Biko na-ewe n'iwe nọọ etu o si daba n'ife anyị na-akọwa tata. Kedu ife njikwa efe nka? Ife njikwa anya bụ na tata ozi anyị ji bịa bụ Chekaira. Ozi anyị ji bịa tata bụ Chekaira. Chekaira bụkwa afa ọkwa afa mmadụ, mana ọ dị okwu na-abụ Chekaira. Tata ife anyị ji bịa bụ maka Chekaira, maka nọ ịmala efe ịbụ ịghọta etu ịra, etu a ka echiche gị gara. Onye chee na ya ara ka nwambe, echiche ya gara ka nwambe.
onye chee na ya arakadanda echiche ga-arakadanda. Odogo anyị anya kịta na ife niile dị n'ọdịnala Igbo, maka na ọ nyanwa bụ ife ọgụ arụ na-akọwala anyị. Ife niile dị n'ọdịnala Igbo bụ ka anyị ghọta etu anyị na okike si wee nwee mmekọ, ka anyị ghọta etu anyị na okike si wee nwee mmekọ. Mmekọ anyị a ka anyị ji ghọta na anyị abụrụ ọdụ ndị anyị chee na anyị bụ, na anyị arara ọdụ etu anyị chee na anyị ra, na anyị ebuka. Ya bụ na echiche anyị kwesịrị ibu karịa etu anyị chee na anyị ra. Mana anyị bịa ya na-eche ụfọdụ ndị asị ọkwa ya bụ mmadụ nkịtị. Ịbụrụ mmadụ nkịtị, nwanne m na nwanna m, na o nwere ife ya bụ ife ibu erika. Tata ka anyị ga-abanye n'okwu ndị a niile. Ya bụ na Chekaira mbịa ịkọwala anyị. Chelụkwanụ na mamara ofe n'alị m. Chekaira anyị na-ekwu maka ya. N'oge gara aga, okwu niile anyị na-ekwu, anyị na-asị, ajụjụ m na-ajụ bụ kedu Kaira? Kedu kamra? Kee kamra? Kedu Kaira? Kedu Kaira mgbe ị nọ n'afọ nne? Kedu Kaira mgbosi mbụ ịbanye n'afọ nne? Kedu Kaira mgbosi amụpụtali n'afọ nne? Kedu Kaira wee lue tata? Kedu Kaira? Nke a bụ ife akwụ n'oge gara aga. Tata anyị nọzi na Chekaira. Ọ bụrụzi kedu Kaira, na ọ bụ Chekaira. Ọ nke a ka anyị ga-eji zaa ajụjụ a na-aza oge gara aga. Anyị na-asị onye ka m bụ? Onye ka m bụ? Onye ka ị bụ? Anyị wee zaa ajụjụ a n'oge gara aga sị na anyị bụ gịnị? O nwere ife ọzọ anyị bụ na-abụrụ ede aja ana. O nwere ife dị iche. Ọnya ka anyị ji wee weta mkpụrụ osisi dị iche iche debesị. Ọkwa iwenite mkpụrụ osisi ọbụla ụdala, ịkpọ onye ụdala, maka na ịkafuli adebie ọbụla ụdala, ịkpọ onye ụdala. Mana mgbe iwere ụdala alacha, ịlachasị anya ite anyị n'onya, gịnị ka ọ pụta? Ọkwa ụdala arapụgo ụdala ọ bụ bụlụ ngozi. Ọkwa ụdala arapụgo ụdala ọ bụ bụlụ gị nwa. Ya bụ na ife niile anyị chee na ọ bụ arụ anyị bụ ede aja ana, maka na anyị aghọtago na ede bụ nni na ọgwụ. Nni bụ ọgwụ, ọgwụ bụ nni nke na-enye ndụ, na-enye uto, nke nyela okike ndụ na uto. Ajụ anyị kedu ife onye anyị bụ? Anyị asị anyị na-ekwu maka anyị mmụ, maka na anyị bụ achịkọta anyị ọnụ. Mana ọ bụrụzie asọ mmụnwa mụ ngịnwa esi mmụ, kedu afa gị? Afa mmụ bụ. Tata anyị ga-enebanye anya na mmụ nwa anyị na-ekwu maka ya, gbasara etu o si gbachata ede aja ana. Maka na anyị aghọtago na ede aja ana bụ nyanwa ji ndụ ife niile. Mụ anyị na-ekwu maka ya bụ nne ede aja ana, nne na nke nna gịlụ. Nne na nna wetalia site na ụmụnna. Ya bụ na mgbe mụ na-eche na mụ bụ mụ anọrọ, ọnya ka anyị ji sị mụ nwa, mụ nwa. Maka na anyị na-asụ Igbo na-asụbi asụba, ya ma nghọtazi ife ọ bụ. Mụ nwa bụ mụ nwa, mụa, anyị asị mụa. Mana ife ị na-ekwu bụ mụ nwa, ịbụ nwa. Ya bụ na ọ bụ na ọmụ nwa, kedu ebe isi pụta? Ịkpụrụ onwe ịmụtara onwe. Ya bụ na ọ nwere ebe isi pụta. Mụ nwa afọ na-ezikọ na ọ nwere ife nyelụ gị ndụ nke a anyị na-afụzi. Ya bụ na anyị na-ekwu maka mụ, anyị ana-anya isi na-etu ọnụ ife m na-emesi alụ mụ nwa. Ife a bụ ife na-akọwa na
anyị bụ nwa sitelu n'onwere ebe anyị si pụta. Ebe mbụ anyị si pụta bụ na nne na nna. Ọ na-akọwa na ede aja a na-akpụpụtalụ mụ na gị, mụ nke a bụ ọkala mmụọ, mụ bụ mmụọ nwa. Mụ bụ mmụọ nwa. Mmụọ nwa a bụ ede aja na bụ ya nwanyere ya uto na ndụ. Uto na ndụ a bidolu site na ede aja na nke nne lilo na ede aja na nke nna lilo, ka fana abụ ji wee bịa wee nwee mmekọrịta wee wepụta mụ nwa. Ya bụ na mụ nwa gbadolu mkpọrọgwụ na-ede aja na nke nne na nna lilo, wee tolue, wee nwee uto, wee tolue oge fa ga-elu ịmụpụta mụ nwa na gị nwa. Nne na nna nwekwara ebe fanwa si bido. Nne na nna bụ ede aja na sitelu n'ụmụ nna, maka na nne nwere ụmụnna. Nne si n'ụmụnna bịa njem na be di. Ya bụ na nne na nna nwere mkpọrọgwụ fasin ya wee gbawapụta. Fasikwa n'ụmụnna. Mgbe nne si n'ụmụnna bịa be di, ọbata na be ụmụnna. Ọ bụ ụmụnna nyelu nna ede aja na ụmụnna lilo kafaji wee wepụta nna. Ede aja na nke nne na ụmụnna nne lilo kafaji wee wepụta nne. Ya bụ na nne na nna ji ede aja na ụmụnna wee mepụta mụ nwa. Na mụ nwa ị na-ene anya bụ onye yọtalụ nne ede aja, onye ji ede aja na nne na nna nke fanatalụ ndị ụmụnna wee mepụta mụ na gị, mụ nwa. Chekaira ghọta kaira. Ichekaira bụ ịghọta kaira. Ịghọta kaira, echiche gị ewee gbasalue etu ịra. Ya bụ na ife anyị na-akpọ mụ nwa nwere ebe o si wee jelu na-abịa. Ụmụnna anyị na-ekwu maka ya ji ede aja na nke obodo fa. Kịta ụwa na-eje mba, Igbo na-eje mba, mana onwe ndị na-ejebe mba. Nne m obi ijele ejebe mba. Sọsọ mba o jelu bụ kpọzie anya n'obodo a na-akpọ Naijiria, isi ana Igbo jee ana ndị Yoruba, mụọ isi ana Yoruba jee ana Hausa. Mana nyanwa na onwe eje akaro wee ji ife a na-akpọ ije mba ọzọ jee nọla ebe afọ too. Ya bụ na okpoko nne m etu a ka ọ dịkwa nne gị nwa na nna gị nwa mazịlụ nọ gị nwa ma akụkọ ụwa gị. Okpoko nne gị afụ maọbụ nna gị afụ ka bụ okpoko nne afụ na site n'aja ana nke ụmụnne ya olilo. Ụmụnne ya site n'aja ana obodo ya, maka na onwe ndị na-arapụbe obodo fa chaa chaa chaa. Dịka nye gị nkọwa gbasalụ m, ngwa gị sị na nne nna m bụ nwa azụ Ogbunike, nne m bụ nwa azụ Ogbunike, nna m bụ nwa azụ Ogbunike, nne m bụ nwa azụ Ogbunike, mụnwa bụ nwa azụ Ogbunike, aja ana m bụ azụ Ogbunike, nne nne m bụ nwa Ifite Ogbunike, nne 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 m bụ nwa Abatete. Ya bụ na aja ana m niile bụ ana Igbo kpọmkwem. Etu a ka ọ dị gị nwa. Site n'ụmụnna wee gafee n'ụmụnna wee gafee n'ụmụnna, site n'obodo wee gafee n'ụmụnna, site n'ụmụnna wee gafee nne na nna, site na nne na nna wee lute gị.
maka na ife anyị na-akọwa bụ aja ana bụ nni na ọgwụ nke nyelu ndụ. obodo gị bụ aja ana Igbo. Aja ana Igbo nke obodo gị litelu ka o ji wee nwee nya bụ obodo, wee welu nya bụ obodo wee mepụta ụmụnna, wee welu ụmụnna wee aja ana obodo Igbo ka obodo gị ji wee kpụọ onwe. Obodo gị wee welu aja ana Igbo ji kpụọ onwe wee mepụta ụmụnna gị. Ụmụnna gị wee welu aja ana obodo gị nke obodo gị natala Igbo wee welie wee mepụta nne na nna gị. Nne na nna gị wee wele aja ana nke ụmụnna gị ji kpụọ onwe fa, nke fa natala obodo gị nke o ji kpụọ onwe, nke obodo gị natala Igbo wee welu wee mepụta gị nwa. Ya bụ na okpukpu ka ọ bụ na ife anyị na-ene anya na ọ bụ nyanwa bụ mụnwa bụ okpoko aja ana nke nne m na nna m nke fa natalụ ụmụnna, nke ụmụnna natala obodo, nke obodo natala Igbo. Ọ nke akpata iji dị iche. Ọ nke a bụ nyanwa ka ị ga-eji si na ịdị iche na ịbụ onye Igbo, na ịbụrụ onye Zulu, na ịbụ onye Igbo, na ịbụrụ onye Mali. Ọ nke a nyelu gị ife nwa bekee na-akpọ identity. Ọ nke a nyelu gị identity maka na ọ bụ na nne na nna emepụtara gị, ọ bụ na fe eliri aja ana bikos anyị amalugo na aja ana na-enye uto na ndụ. Ọ bụ na nwa afọ na o toro na ọnwụ n'oge, ọ bụ na nne na nna nwụ n'oge, ịma nne ya mụnwa ama nne ya. Ọtụtụ ndị Igbo bụ ndị nwụrụ na Biafran War, Nigerian Biafran War in the 60s. Ndị niile afọ nwụrụnụ gịnị gbulufa? Ọ bụrụ mgbe ọtụgbulufa na elilu ede aja ana. Ede aja ana ka anyị na-akpọ nni. Ede aja ana ka anyị na-akpọ nni. Ịbịa n'ụlọ ọgwụ nwa bekee a na-akpọ orthodox medicine, ọ ga-enye gị ọgwụ nwa bekee mana ọ ga-agwa gị na ị ga-eli nni. Maka gịnị? Na ọ bụ nni afọ ị ga-eli ka ọ ga-abịa ịṅụzie ọgwụ, o wee nwee ike ọgwụ ewee fe ife o ji alụ ọrụ. Maka na ọgwụ na onwe ya nwere ife ọ bụ. Etu a ka ọ dị mana vitamins nke a na-akpọ vitamins mmadụ na-aṅụ. Ọ bụrụ na ị chọọ ịṅụ vitamin nke a na-akpọ vitamin C, ị ga-achọ mkpụrụ osisi nwelu vitamin C ka ọ ga-abịa ịṅụ anya ọfụ ife o ji ọfụzia dị natural vitamin C, ọ banyezie na-arụ nke afọ bụ sintetik, nke afọ bụ nke akpụlakpụ, afọ ife dịzie na-arụ elie na-alụ ọrụ. Nke a na-ezikọ na ọ bụ na mmadụ adịrọ ndụ, onwero ka onwe ike wee wepụta nwa ma o wee wepụta mmadụ. Nke ọ na-ezikọ na ọ nni na ndụ na ede aja anị na ife elileli na-edebe obodo. Ọnya bụ na obodo na-aga na-amụwanye na-abawanye. Nke a ka ndị ilo ga-eji sị na ọ bụ na agha daa, na ọ bụ na fa chọọ imechi obodo a, na fa chọọ imeghachife azụ, ka fa welu agụụ, ka fa wepụfa, ka fa nwee ike iwepụfa ike ime nni, isi nni, ịlụ ọlụ nni. Ọ bụrụgodu na nni afa ga na-edizi ga-esi na aja ana ga-abụzi nni si obodo ọzọ. Nni si obodo ọzọ bụzi nke kpụ na aja ana ndị ọzọ, mana ọ ga-enyefa ndụ. Ewepụ a, ndị afọ ga-abụ ndị emelili emeli. Maka na aja ana bụ nyanwa ji uto, nyanwa ji ndụ.
ya bụ na anyị na-ekwu maka Igbo, anyị na-ekwu maka obodo, ụmụnna, nne na nna na mụnwa, ndị a niile bụ ndị lilu ede aja ana. Ede aja ana ka Igbo itinyezi anya n'ọnụ onye ọbụla ga-aghọta nni ife elileli o nwere onye nwere ike ịdị ndụ gafee oru na abụọ na iri nke bụ 50 years ma ọ bụ na o liro ife ndụ ga-agwụ. Ya bụ na onye ọbụla ba hunger strike, onye ọbụla nke gụchiri ọnụ a si na o nwere ife mwute na-eme na ya ama nli nni, ọ gafee ụkpụrụ ụbọchị dị etu afọ, onye afọ ga-anwụ. Maka na ọ bụrụ sọsọ ume ndụ ji ndụ. Ife nke a na-akọwa bụ maka anị, ulu anị balụ, maka na anyị aghọtago na ọ bụ site n'ede, site n'aja ana ka ede si pụta, mana aja ana sitelu n'anị. mụnwa lile ede aja anị, gị nwa lile ede aja anị wee dị. Mụ na gị lile ede aja anị wee dị. Ife a na-aghọta bụ na anyị bụ ọkala nne na ọkala nna, ọkala nne na ọkala nna. Ife ndị a ka anyị bụ. Ọ bụrụ ofu ebe ka anyị si pụta. Anyị gbadolo ụkwụ n'ebe na-abụ. Ụkwụ anyị gbadolu n'ebe na-abụ. Ụkwụ anyị gbadolu na be nne, ụkwụ anyị gbadolu na be nna. Maka na nne nọ na be nne na ụmụnna na obodo nne wee topụta bụrụ mmadụ tupu amụpụta gị. Ife eji kpụ nne na obodo osi na ụmụnna osi bụ aja ana obodo afọ. Aja ana obodo a nyelie ndụ. Ede aja ana obodo afọ. Ede aja ana obodo afọ nyelie ndụ tupu o wee bịa ijebe di ya na di wee nwee mmekọ, wee mụpụta ife a na-akpọ mụ nwa. Ya bụ na mụ nwa anyị na-ekwu maka ya, na-agwa ya maka nwa nwa na ọ bụ nwa. Ya bụ na nwa a nwere ngalaba abụọ, nne na nna. O nwere ike ịbụ ofu obodo, nwee ike ịbụ obodo na-abụ, mana ife ọ na-akọwala bụ nọọ ebo na-abụ ka Igbo jisikwu ibonibọkwụlụ na ebo na-abụ wepụtalụ mụnwa. Ọ maka nke a ka anyị ga-eji wee metụta aka n'ife kpatala ayịyọm yọlụ gbasalụ na okwu mbịa ikwu tata na ọ ga-ewute ọtụtụ n'ime anyị, maka na ọ nwere ife ọ ga-ekpughela anyị na-echebanụrụ uche. Anyị echenụrụ uche gbasara ife ndị a niile, mana ife ndị a bụ ife anyị na-eme n'omume, ife anyị na-akpa na agwa dịka etu ụbọchị si dị, mana anyị etinyenụrụ ya n'uche, anyị echebanụrụ ya n'uche. Tata ka anyị ga-eneba anya n'ụmụ ife ndị dị etu a. Ife gbasalụ mụ nwa, mmụọ nwa nne na nna ji wee pụta, anyị nwa si na ya wee pụta. Ọ na-akọwala anyị ebo na abụọ n'iji kọwaa. Ọ bụrụ na nne bụ onye Ụmụahịa, ọ bụrụ na nne bụ onye Ụmụahịa, ọ bụrụ na nna bụ onye Ọkigwe, nke a bụ ife m ji ama atụ n'iji ma atụ. Ọ bụrụ na nne bụ onye Nkwere, nna bụrụ onye Ọlụ, nke a bụ ife m ji ama atụ. Arụ na obi mmụọ nwa famụta, nwa si na fapụta, ụmụ si na fapụta ma fakalie ofu. Arụ na obi mmụọ nwa
si na nne na nna apụta, obi fana abụọ ga-ekwenye n'obodo na-aba. Obi ụmụaka, obi nwa na obi ụmụaka ga-ekwenye n'obodo na-aba. Ọ bụrụ na nne bụ ụmụ ahịa, nna bụrụ oke igwe, obi ụmụaka nne na nna amụpụtalụ ga-enwe nkwenye n'obodo na-aba. Ife ọ na-akọwa bụ na ọnwa ife ọbụla metụtalụ oke igwe, ọ ga-emetụta ụmụaka na-arụ, maka na ebe nna fasi. Ọnwa ife ọbụla gbasara ụmụ ahịa, ọnwa ife ọbụla adabalụ metụtala ụmụ ahịa, ọ ga-emetụta ụmụaka na-arụ, maka na ebe nnefasi. Ya bụ na ife anyị na-afụ dịka mụnwa, anyị na-asị anyị maka tata bụ Chekaira. Chekaira ka anyị ghọta na ọ bụrụ maka na afa mmadụ bụ Chiedozie maọbụ Chieloka maọbụ Ọbịanuju maọbụ Nkiruka maọbụ Ugochukwu maọbụ Ifeanyị Chukwu maọbụ ife ọbụla bụ afa mmadụ, ọ bụrụ sọsọ ebe afụ bụ ebe onye afụ jedebere. Na mkpọrọgwụ onye a ebuka, maka na ebe o si gbanite ije bụ nne na nna. Nne na nna nwere ebe fanwa si malite ije. Ya bụ na ife ndị a bụ ife na-emetụtakwa mmụọ nwa mụnwa na-arụ, maka na abụ m ọkala nne, abụ m ọkala nna. Ya bụ na mmụọ nwa nwere mmasị n'obi ime ka ọ dịlụ ọkala na-aba mma. Mmụọ nwa nwere mmasị n'obi na ọ ga-adịlụ obodo nne si na apụta nwa, na ọ ga-adịlụ obodo nna si na apụta nwa. Maka na mmụọ nwa na-enwe mmetụta, mmụọ nwa nwere mmetụta ya na anị site na nne na nna, site na aja na nne na nna liri. Ife ọbụla ga-eme ka e wee chebe obodo a, nwa na ụmụaka ma obodo ndị a ga-agba mbọ fụ na faso chebe ya. Mmụọ nwa na makpọzie anya mmadụ nwekwalụ mmasị ichebe obodo ndị na-aba maka ife ede aja na nke falilu dịka esikwu, maka na arụ chọrọ mmekọrịta ya na anị. Arụ chọrọ mmekọrịta ya na anị. So bụ na anyị na-ekwu maka mmasị, ife anyị na-ekwu bụ loyalty, maka na ama m na ọtụtụ n'ime anyị ga na-asụnye obele oyibo ka fa wee ghọta, maka na Igbo, ọtụtụ n'ime anyị Igbo na-agbagwojuzi anyị anya. Ọ nke a ka anyị ga-eji ghọta ebe anyị na-aga, maka mgbe anyị na-ekwu Chekaira, ka anyị wee ghọta ife anyị na-enebanye anya n'ụmụaka nke anyị nwa ga-amụpụta, na ife anyị na-enebanye anya na ndụ nke anyị nwa nke anyị dị adị. Maka gịnị? Na mmekọrịta anyị na-ekwu maka ya na arụ chọrọ mmekọ ya na ana bụ afọ anya. Onwere onye ga-afụ anị, maka na onwere onye ma mmalite anị. Ife anyị na-azọ ụkwụ, ife anyị na-azọ ụkwụ, ebe anyị na-akọnye ji, ebe anyị na-akọnye dị, ebe anyị na-eni ozu, ebe anyị na-egwupụta gold na diamond na oil, ife ndị a niile bụ aja ana. Ife ndị a niile bụ aja ana. Ebe a na-anọ ebuka, ife buli ibu, mana ọnyanwa bụ ife kpụrụ ndụ gị. Ma ya chọrọ ma ya chọrọ, arụ anụ arụ ka chọrọ mmekọrịta ya na ana. Ọnya ka anyị zikwu tata, ozi tata bụ Chekaira na ịbụ nwaanyị. So etu ị ga-esi nwee mmekọrịta gị na anị bụ site na aja ana nke ị na-azụ ụkwụ, ma nke kasị nke na olili.
ya bụ na mmadụ naanị na-agba ndụ. Mmadụ o nwere ọgbụgba ndụ nke jikọrọ mmadụ naanị. Nkwe ịgba ndụ ndị ụka banye n'ime fakịta eche na na-ekwu maka covenant. Covenant abụrụ ịgba ndụ. Covenant bụ ife na-lead towards ịgba ndụ. Covenant n'onwe is a symbolism, is a symbolic manifestation of ịgba ndụ. Nke a bụ covenant. Ife imele eme ka o wee ziko, ka o wee lidie gị ọgbụgba ndụ. Ịgba ndụ bụ affinity. Ịgba ndụ m na-ekwu bụ affinity. Ife na-enwero ntọsa. Enwelu ife nwa bekee na-ekwu maka infinity. Ịghọta ụwa dịka infinity, infinite, agwụ agwụ, anwụ anwụ, ana ana. Maka na ọ na-ebe tele aka, mana ọ na-ebe dị nso. Mana onwero ka ịfụsịa, onwero ka ịfụ mbido, onwero ka ịfụ njedebe. Ịnọcha na ọ dịkwa ya, mana ọnyanwa bụ onye wepụta gị, nyanwa wepụtara ife niile. Gị na mmụọ gị ka chọrọ ka unu na-enwe mmekọ. Mmekọ a onwero ife ga-ekewe ya. Na mmadụ kpọrọ onwe Kristian tata maka gịnị? No, the fortunate or unfortunate amụ anya na family bụ Christian family. Ọ bụrụ na obodo, ọ bụrụ na nne na nna m pụtara ya na fa bụ ndị dafa bụ Muslims, nwa afọ enwero choice, iwulili bụ na Muslim ka ọ ga-abụ. Ọ bụrụ na ana Igbo fụọ onwe ya kịta na ọ fụrụ onwe in the middle of Arab country, iwulili bụ na ana Igbo ga-abụ a Muslim country. Ife m ji na-enye ife a bụ ka anyị wee nwee ife ịghọta ife bụ affinity. Affinity abụrụ covenant. Ịgba ndụ m na-ekwu maka abụrụ covenant. Maka na ndị ụka nwee ike ichebe na ife m na-ekwu maka ya gbasa covenant. Ịgba ndụ bụ ife ịma na-atọsa nwa atọsa. Ọsọ gị bụrụ onye ụka, ọsọ gị bụrụ onye Muslim, ọsọ gị bụrụ onye ọdịnala, ọsọ gị bụrụ Hindu, ọsọ gị bụrụ Buddhist. Okike na mmadụ nwere ndụ fagbalụ, ndụ atọsa atọsa. Ụwa na ndụ na mmadụ nwere ndụ ọgbụgba ndụ, ndụ atọsa atọsa. Maka na ifi na ebe ụwa si, ebe ụwa dị, nsọtụtụ ọnụ ụwa eteka. Onwere ụgbọelu ga-efelue, onwere ụgbọanị ga-efelue, onwere ọdịdụ ndụ. Mmadụ dịgide ndụ lue 1000 years ga-ejelu ebe afọ. Mana o nwelele ka nyaba anị na mmadụ si enwe mmekọ kwa ụbọchị. Etufa si enwe mmekọ afọ bụ site na olili. Maka na mmadụ ga na-elilili ife si na anapụta. Ife si na anapụta bụ ife si na aja ana. Ife si na aja ana. Ife si na aja ana wee pụta. Nke a bụ ede aja ana. Maka ọnya ga-enye uto, nya ga-enye ndụ. Maka na mgbe ana wepụtara ife niile, ọ wepụtara ife ga-edebe ya. Ọnya ka anyị ji sị ma ọ pekasta mpe ọbụla ofu mbilibe anya na anị ga-ewelu fa niile oge ga-elu. Ya bụ na anị na mmadụ na anị na-enwe ọgbụgba ndụ nke bụ affinity, nke bụ ndụ oluga ndụ, agwụ agwụ, site na nni mmadụ na-eli. Mmadụ ama nsị maka ifi na ya ekwetara n'ọdịnala na ya abụzi onye ụka na-speak in tongues, maka ifi ya na ya ama nlizi nne. Mmadụ ama nsị maka ifi na Igbo na-eme ọdịnala na nyanwa abụlugo onye ụka, maọbụ na ya abụlugo onye Muslim, na ya kwetazie na ụzọ iji n'eluigwe ga-abụ na Meka, maọbụ na ya kwetazi na ụzọ iji n'eluigwe ga-abụ na Jerusalem. Maka ifie na ya ama nlizi nkwụ na akwụ na ụdala na oloma
na ube nke si n'ala Igbo pụta asị maka na nke a bụ enwero ife ọ bụ, nke a bụ ife mmadụ gbakwunyere onwe ya na ndụ. Ọnya ka m ji sị na ọ nwere ka o si wee ife so mmadụ nya sị na ọ bụ na ọ bụrụ na ọtụtụ ife anyị na-eche na bụ dịka na bụ onye ụka ma na bụ onye muslim na ife gbasalụ nke a bụ ebe anyị nọ. Ife a bụrụ onyanwa bụ ndụ gogogo, ọ bụrụ ya bụ ọgbụgba ndụ mmadụ n'okike nwere gọọ. Ọ bụrụ ya ife ndị a niile bụ ife mmadụ kwetala ekweta gbakwa ile onwe ya na-arụ. Ya bụ na ịgba ndụ mmadụ na okike site na ana, ịgba ndụ mmadụ site na ana ya na okike nwelu site na ana bụ na olili ife ililu n'ọnụ. Olili a bụ mmekọrịta mmadụ na ana. Olili a bụ na mmadụ na ana na-enwe mmekọ. O nwere onye nwee ike isi na ya akpọkazi asị na etu ndị obodo fa si ebi ndụ na ya ama nlizi ife si n'obodo fa pụta. Ịma na ọ ga-arapụ obodo akwapụ, mana tupu ọ na-arapụ obodo akwapụ ya gbugodo onwe ya. Maka gịnị? Na ife ọ na-akpọ onwe ya ọkpọla asị, ife ọ na-akpọ obodo ya ọkpọla asị, ife ọ na-akpọ omenala ọdịnala obodo ya ọkpọla asị bụ nyanwa kpọmkwem, bụ nyanwa nke a na-akpọrọ mmiri. Maka gịnị? Na ọ bụ obodo ya afọ bụ ife lile aja ana, ọ bụ aja ana obodo ya afọ lilo ka o ji wee nwee ụmụnna wee lie aja n'obodo ya. Ụmụnne lile aja n'obodo ya wee wepụta nne ya na nne ya wee lie aja n'obodo fa wee na-eto wee lụọ ike ilu na fa elugo oge ịmụpụta nyanwa bụ nwa fa wee mụpụta ya dịka mmụọ nwa. Fa wee mụpụta onye afọ mụpụta mụ na gị dịka mmụọ nwa. Ya bụ na asị ọbụla anyị kpọrọ obodo anyị bụ asị anyị kpọrọ nwa anyị, na ọdịmma nke obodo anyị na mmetụta anị, nwekọrịta na mmekọrịta anyị na anị ga na-enwe, na anyị ga na-eli ife si na anị afụpụta. Mana anyị sị na ụzọ ndị a ajọka njọ ka anyị gbapụ ebe ọbụla anyị fụrụ onwe anyị bụkwa aja n'obodo anyị wee lụọ ebe afọ. Maka na anyị bụ ya bụ ede, onwero ife anyị bụ. Ngozi ka bụ 100% equals ede aja ana. Okechukwu bụ 100% equals ede aja ana. Ikechukwu bụ 100% equals ede aja ana. Ifeanyi Chukwu bụ 100% equals ede aja ana. Nwankwọ bụ equals 100% ede aja ana. Ya bụ na ebe sọkwa ọnya ka ndidi bụrụ onwe ya gaba, onye ya na ndidi ya aga ije bụ ede aja ana, nke bụ aja ana nke ya na anyị na-enwe mmekọrịta. Ọma nsụchapụ nwa asụchapụ, onwero ka o mechapụ nwenye emechapụ, ọma mfichapụ nwa efichapụ. Maka na ebe a bụ ebe o si jelu wee pụta, ebe a bụ ebe o si jelu bịa. Nke a ka nwa bekee ga na-akọwala anyị ma ọ na-ekwu maka cells, cellular memory, ka anyị ghọta na ife anyị na-afụ dịka ọnụ ma a na-afụ kịta, ma ọnụ gị a na-afụ, na ọnụ gị a na-afụ abụrụ ọnụ gị, na ọnụ gị anyị na-ene anya kịta nwere ike ịbụ ọnụ nna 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 anyị, na ntị gị na-ene anya nwere ike ịbụ ntị nne nne nne,
maka na gịnị na cells nwere memory. Ọnya kpatara na ọ bụ na ije akwụkwọ nwa bekee biology wee si ebe anyị ifefa na-akpọ epigenome ga-akọwali gị ife niile m na-akọwali. Epigenome ga-akọwali ife niile akịta m na-akọwali. Igbo wee na ife ndị anya nekọta anya mgbe fa na-eje ije ife gbasara iwepụta mmadụ, ife gbasara okike mmadụ, wee kpọọ onye agbọ. Mana nke a bụ ife anyị ga-atụsa na arọ anyị na-abanyezi abanye, mgbe anyị si na igbo mmụọ anyị nọ na kịta wee banye n'igbo mmadụ, maka anyị ka nọ n'elu igbo mmụọ. Anyị ga-esizi igbo mmụọ wee tọsaa igbo mmadụ ka anyị wee ghọtazi ife igbo na-ekwu maka omenani, maka na omenani bụ na ọdịnani ka ọ gbadoro ụkwụ. Ọdịnani bụ iwu mmụọ. Ya bụ na ife niile anyị na-akọ n'arọ a nke a na-agwụsị agwụsị bụ igbo mmụọ, na anyị ga-ebute ebubatakwa ya wee tụsazie anya etu osizi wee dị, na ị na-achọ nwaanyị, na ị na-achọ ịnụ di, na ị na-ajụ ese, na ị na-ajụ ese, ife ndị a niile ka anyị ga-aghọta ife kpatara igbo ji emefa. Ya bụ dịka anyị si akọwa na mmadụ n'ụwa na-enwe mmekọrịta, mmadụ na ana na-enwe mmekọrịta fa bụ ịgba ndụ, ọgbụgba ndụ nke dịlụ mmadụ n'ụwa, nke nwa bekee ga-akpọ affinity, because o nwero ife ga-ekewa ya. Na-ewe kama iwe elurona ya, na akpọ kama obodo masị elurona ya. Maka ndị na-eche na faste na fa akpọli igbo asị, na igbo ajọka, na igbo emero nke a, na igbo afụrụ onwe fa n'anya, ndị a niile aghọtara na igbo fa na-ekwu maka ya bụ fanwa kpọmkwem. Maka na ife ọbụla ikpolo obodo gị esiro n'enuda. Ọ bụlụgodu na igbo dị ndụ sọsọ 5,000 years, for the past 5,000 years, ife niile kpụlụ ọkpụkpụ onye afọ, ife niile kpụlụ anụ arụ onye afọ, ife niile kpụlụ ọbara onye afọ, site na nne wee gaa na ụmụnne ya. Ụmụnna ka ị ga-aghọta kịta na ife a na-ekwu kịta bụ gịnị? Nna nne okpukpu wee lụọ anya bụ 5,000 years. Anụ arụfa ka ibu, anụ arụfa ka mbụ, anụ arụfa niile a bụ gịnị kpụlịa? Nni fali n'ọnụ bụ gịnị? Anyị na-akpụ ya nni maka ife na gịnị emego, maka ife na ọ gbawapụtago, o kewapụtago onwe ya n'okike. Aịfụ aka nni afọ aịfụli aka ya bụ maka na ọ gbawapụtago. Mana mgbe iwelu ya bụ nni tụnye n'ọnụ, taa anya n'onya, gịnị ka nni afọ ga-aghọ? Ọ na-aga olue n'ọnụ ya, ọ na-akpọ onwe ya akpụ? Mba, olue n'ọnụ inofe na arụ ya, ọ gholugo arụ ya. Ụdala ịlacha taa agholugo arụ ya, ji ili taa agholugo arụ ya, ụkwa ililu taa agholugo arụ ya. Ọ bụ na fa agholugo arụ ya, gịnị mepụtara arụ nne gị na arụ nna gị? Gịnị mepụtara arụ ndị anyị na-akpọ ụmụnna gị? Maka na site na ụmụnna gị ka nwoke ji chebe ịchọ nwaanyị wee nụbata nne gị. Site na ụmụnna nne ka nne si wee bịa ije dị wee bịa wee ya na ndị ụmụnna nna gị wee gbaa ndụ. Etu a ka ọ dị, otu a ka o si dị ụmụnne m. Ya bụ na nwa abụọ ọkala kịta ka anyị nebanye anya n'ife ga-eme mgbe onye Igbo na onye na-abụrụ onye Igbo mụtara ụmụaka. Nwa bụ ọkala Igbo na ọkala nke ọzọ.
ọ bụrụ na nwa bụrụ ọkala Igbo ọ bụrụ na nwa bụrụ ọkala Igbo bụrụkwanụ ọ bụrụ na nwa bụrụ ọkala Igbo bụrụ ọkala onye ọzọ anyị ga-eneba anya ka anyị fụ etu ọ ga-esi wee mee mkpụrụ obi nwa afọ ka ọ dị, kedu ebe echiche nwa afọ ga-adị, kedu ebe loyalty nwa afọ ga-adị. Ọ nke a ka m ji si biko na ọtụtụ ife anyị ga-ekwu na mgbede a na ọ ga-ewute ọtụtụ n'ime anyị, maka na ọtụtụ n'ime anyị amụtago ụmụaka bụ ọkala ọkala, ọtụtụ n'ime anyị amụtakwago na ụmụaka bụ Igbo kpọmkwem, mana ọ bụrụ ebe afọ maka na ọ bụ Igbo ka ọ bụ na ọ bụrụ ebe afọ ka ọ nọ wee be. Ọ bụrụ na mmadụ etu amụnwa dị wee mụta nwa bụ ọkala Igbo na ọkala obodo ọzọ, kedu ebe nwa afọ ga-achọ, kedu ebe ga-amasị nwa afọ ichebe karịa? O nwero ife ga-eme ka nwa bụ ọkala Igbo na ọkala ọzọ ka echiche niile na mmasị ya niile bụrụ sọsọ ichebe Igbo. Ọ bụrụ eziokwu. Echiche niile na mmasị a ga-abịa ichebe Igbo, chebe ọkala ebe nke ọzọ. Maka gịnị? Na ndụ anyị dị n'ime mmadụ n'ụwa, mmadụ na anị na-enwe mmekọrịta site na nne a na-akpọ ede aja ana. Ọ bụrụ na mmadụ bụ onye Igbo wee nụọ onye Hausa, ọ bụrụ na mmadụ bụ onye Igbo wee nụọ onye South Africa, o nwero ife ga-eme ka nwa, ọ bụrụ na nwa afọ too ọfụma, o nwero ife ga-eme ka echiche na loyalty dadịna n'ebe na-aba, maka na ọ ga-eche ka ọ dịla obodo nne mma, ọ ga-eche ka ọ dịla obodo nna mma, maka ọ bụrụ ọsọ nyanwa, ọ bụrụ ọsọ n'echiche nke nyanwa, ọ bụrụ ọsọ n'echiche nke nyanwa. Etu a ka o si dị na mmụọ nya, maka nya ka anyị ji sị mmụọ nwa mụnwa, mmụọ nwa, mmụọ nwa bụ mụnwa, mmụọ ọkali mmadụ nyanwa ka anyị ji kwuo maka echiche nke dị na mkpụrụ ndụ nke mụ na gị na-afụrụ anya, cellular memories. Mmekọrịta anyị na-ekwu maka ya. Gịnị bụ mmekọrịta? Kedu ka mmadụ, kedu ka nwa na ana, kedu ka nwa si enwe mmekọrịta dị site n'anya na anị, ndụ a, ịgba ndụ anyị na-ekwu ewee dị na-aga. O nwere omenala Igbo na-akpọ ịta aja ana. O nwere ife Igbo na-akpọ ịta aja ana. Ịta aja ana site n'ofu mmekọrịta mmadụ na-emekọrịta ya na ana, ya na ede aja ana, ya na aja ana. Ịta aja ana ka nwa bekee na-akpọ adaptation. Maka na ịmụọ nwa tata, ịkpọrọ ọ bụrụ na ịnọ kịta ife dị ka ọ bụrụ na ịnọ Malaysia wee mụọ nwa tata, nwa gị wee nọ ebe afọ arụ 5, i wee kpọrọ ya naanị Igbo, ị ga-afụ ka anwụ niile nọ n'ala Igbo ga-arapụzi onye ọbụla bịa n'atanya bụ nwa. Ifefa ji atanya bụ nwa bụ na fama na ọ bịara abịa, akpụkpọ arụ nwa afọ akara wee nwee ike, ọkara wee li ede aja ana nke si n'obodo gị nke ana Igbo ebe ịkpọ nwa afụlu, maka na ede aja ana dị n'obodo gị nwere ife ọ ga-abụ ga na-esi n'arụ gị, ga-abụ na anwụ ama na-atazi gịrị nne. Mana ịkpọrọ onye bịara abịa lue, ma ọ bụ gị nwa, ọ bụ na ịnọtego aka na ịkara wee lụọ ana Igbo, ilu ebe afọ ifu na ọgị nwa ka anwụ ga na-atazi karịa. Ịkpachala anya, nne izizi ị ga-eli ma ilu a n'ala Igbo, ede aja ana izizi ga-aba ya n'ọnụ ma ilu a n'ala Igbo ga na-asa gị afọ. Ife a bụ ife bụ adaptation bụ na arụ gị onwego ife dị na arụ gị nke ga-eme na
ọya nke na-aya n'obodo gị ọma mbịazituli n'ike ọma ntụzili n'ike. Adaptation a na-ekwu maka ya ọnya ka Igbo na-akpọ ịta aja ana. Na ọ bụrụ na ị nọlụ na obodo na-abụrụ ana Igbo mụọ nwa, site na mgbe nwa gị ịmụrụ nwa gị wee lue mgbe o ji gbaa ofu arọ, gị kpọnata ya n'ala Igbo ka o gwulie egwu, debie n'ilo, debie n'ezi, ebe a na ọ bụrụ kịta anyị na-eme interlocking, ka nwa gị gwulie egwu, ka o wele ife dịka ụdala tinye n'ọnụ, ka o wele ife dịka oloma ube tinye n'ọnụ, ka o wele ife dịka aja na proper aja soil tinye n'ọnụ. Ife ndị a ga-emie ọfọma that immunity, immune system ya esie ike. Ọtụtụ ife mụ na gị na-akpọzi germs disease ama nwe ike imetụ maka na o buildigo that immunity. Ọnyanwa ka ndị Igbo na-akpọ ịta aja ana. Etu a ka gị na ani si enwe mmekọrịta nke na-edebe gị ndụ. Ịta aja ana nke anyị na-ekwu bụ proper ịta aja ana ọfụma ọfụma. Igbo ga-asị gị ịṅụjulu ala nne ya afọ, rapụ nwa na-egbu igbe ka ọ taa aja ana. Nke ọzọ bụ na mmekọrịta nke na-enye ọgbụgba ndụ, nke na-enwe eme mmadụ naanị agba ndụ, aja na agba ndụ, bụ ịga akwụkwọ. Ebe nwata na-afụ ụmụaka ibie, ebe nwata na-enwe mmekọrịta. Ịga akwụkwọ na-eme ya ọmala ụmụaka ibie, ọghọta ife a na-ekwu, ghọta ka esi eche echiche ya na ụmụaka ibie egwu ka egwu. Etu a ka ọ dịkwa ma ịbụkwa nwata ma ịbụ okenye, maka na nwata na-eto na-eto, mana ife a na-akọ ife a na-akasị mkpa mgbe nwata ka bụ nwa, maka na anyị na-ekwu maka mmụọ nwa. Maka mụnwa anụnwa bụ okenye tata, ife m ji na-ekwu ife niile agbasala Igbo ọkwa maka na m nọ n'ala Igbo to, ọkwa maka na nta aja n'Igbo. Ọnya ka ife ndị a ji wee baa ụlọ, maka na ọnya na-ebute ọgbụgba ndụ nke anyị na-akpọ, nke nwa bekee si nọ affinity, nwekọ nke ịma na-ewepụ, nke ịma na-ekewa ekewa. Ife ọbụla ga-adịla obodo afọ njọ, ịpụta ibulu onwe etunye n'ime si kama si kee nwa n'ime. Ọnya bụ ọgbụgba ndụ. Ọgbụgba ndụ akpata na arọ one na-aga na onwero ife ga-emegide ka Palestinians kwụsị ịzụ anị fa bụ Palestine, maka na mmadụ na obodo ya na-agba ndụ. Ịtụnya bụ ọgbụgba ndụ si abịa ka m na-akọwazi kịta, site n'ịta aja ana, ọ adapt to go to the environment. Etu nwa bekee si kwe, you've adapted to the environment. Gị na obodo afọ agbago ndụ nke bali n'ime ọkpụkpụ, n'ime ọbara, n'ime ụmị ọkpụkpụ, ekewa ekewa. Nke ọzọ bụ ebe nwata nọ je akwụkwọ, edukeshọn, ịga akwụkwọ. Ife nke ịtọ na-ebute ọgbụgba ndụ a bụ asụsụ nke nwa bekee si nọ language. Ebe nwata nọta aja anyị, ebe nwata gara akwụkwọ, ebe ọ na-asụ asụsụ a, asụsụ bụ language na asụsụ Igbo. Ife nke ịnọ nke na-ebute ịgba ndụ ya bụ affinity, jikọta mmadụ n'ebe o si bịa naanị, bụ omenani. Omenani m na-ekwu maka ya kịta bụ way of life. O nwelu ka ndị si ebi ndụ fa, o nwelu ka obodo si ebi ndụ fa. Ịbata n'ala Igbo kịta, ife kachasị mkpa n'ala Igbo bụ Eke, Oye, Afọ, Nkwọ. Ife ịnọ a bụ nyanwanyela anyị izu, nyanwanyela anyị ọnwa, nyanwanyela anyị arọ. Ilue n'obodo ndị Yoruba, ọ bụrụ ife ịnọ dịfa mkpa. Ife dịfa mkpa bụ ise
ife dịfa mkpa bụ ise. Yoruba achọrọ ịgwa gị maka eke, ọ chọrọ ịma maka oye, ọ chọrọ ịma maka afọ, ọ chọrọ ịma maka nkwọ. Ife ọ chọrọ ịma na ọ bụ n'okike kelụ mkpịsị aka ise. Nọ mkpịsị aka ise bụ ise. Onye a bụ na ife na-alụ ọlụ na igbupụ nka ndị ama nwezi ike na nke a dị mkpa na nke a dị mkpa na nke a dị mkpa. Etu a ka ọ dị mba dị iche iche. Mba ọbụla nwere ka fasi wee ghọta ụzọ fasi ebi ndụ. Ịbịa kịta n'ala Igbo, nwoke chọọ ije nwaanyị, nwoke ga-eje mee ego n'isi nwaanyị. Ije ife dịka India, nwoke chọọ ịnụ nwaanyị, nwaanyị ga-eje mee ego n'isi nwoke. Way of life ọdịbendị dịlụfa. Ife kpata na m achọrọ ịkpụ ya culture bụ na m achọrọ itinye na in that political term. Culture nwee ka ọ dị because so ife na cultivate mmadụ dịka ife dịka religion afọm kwazigo part of people's culture. Mana way of life bụ etu ndị afụ si ebi ndụ fa kpọmkwem. Maka na way of life ị nwere ike ịfụ a n'omume. O nwere ka mmadụ ga-esi kpa agwa esi ha onye a bụ onye Igbo. Sọsọ agwa nkịtị ọ ga-akpa onye abụ ọsọ onye Igbo ga-akpa ụda agwa. Ife a nke ọzọ na-ewekọta anya bụ mmekọrịta bụ ime enyi. Ime enyi, friendship. Ya bụ na ọ bụrụ na mmadụ ka nwa na-eto, maka na ebe ife ndị a na-ebuje anyị bụ ọkala ọkala. Ọ bụrụ na nne bụlụ Igbo, nna bụlụ onye ọzọ, ma ọ bụ nna bụlụ Igbo, nne bụlụ onye ọzọ, kedu etu o si eme? Kedu etu ya na ede aja na si akpali? Keduzi kafa ga-esi na-enwe mkparịta agwa? Kedu kafa ga-esi wee na interact? And kedu ka ọ ga-esi wee mee n'echiche nwa afọ? Maka onye ka anyị ji si ka anyị ghọta, anyị buru ụzọ ghọta na nwa nwere echiche na-abụ. Ebe na-abụ ọ ga-adịlo ya ụtọ, ebe na-abụ ga-abịa ife mee ọsị ka ya jee zọfa be nne na be nna, ma ọ bụ onye Igbo ma ọ bụ onye ọcha o, ebe so onye abụlụ ebe na-aba ya ka nwa ga-eji sị gị na nne m bụ onye South Africa, nna m bụ onye Nigeria. So ife ndị a m na-akọ mmekọrịta a ga-ebutuzi anyị n'ife gbasalụ ife na-aba. Ya bụ ka anyị nebezie anya n'ụmụaka anyị na-amụpụta, ka anyị nebazie anya etu ede aja ana na-esi akpa agwa na ndụ mmụọ nwa, na ndụ nwa mesizie n'ụbụla okenye. Ọ bụrụ na onye Igbo na onye Igbo, ọ gbasa onye Igbo na onye Igbo, nwoke Igbo na nwaanyị Igbo, nwoke Igbo na nwaanyị Igbo, ife a m na-achọ ịkọwa kịta, anyị nwezili ike igrupe na A and B, ma ọ bụ mpaghara mbụ na mpaghara nke ọzọ. Onye Igbo na onye Igbo, ọ bụrụ na onye Igbo na onye Igbo anyị ghọtago na onye Igbo na onye Igbo bụ aja ana Igbo kpọmkwem. Maka na aja ana Igbo nne na aja ana Igbo nna na ụmụnna n'obodo na ana Igbo kpụrụ mmadụ Igbo na-aba. Ọ bụrụ na fa na-abụ wee bịa nwee mmekọ nwoke na nwaanyị wee mụpụta nwa na ana Igbo, maka na ifi ede aja ana ka fa ji wee wepụta nwa. Ọ bụrụ na fa nọ na ana Igbo wee mụpụta nwa fa ede aja ana Igbo ga na-akụ kpọmkwem. Ikwu okwu Igbo buru ụzọ gbapụtakwuru n'iru. Isisi zọba Igbo buru ụzọ gbapụta kwuru n'iru. Maka gịnị? Na aja ana Igbo bụ nyanwa kpọmkwem.
ọ bụrụ na onye Igbo nụlụ wee mụpụta nwa bụ onye Igbo kpọmkwem n'ụzọ ije mgbe fa nọ n'ije, ọ bụrụ na fa amụpụtara nwa bụ onye Igbo kpọmkwem maka na nwa fa bụ akpụkpọ ọkpọkọ ede aja n'Igbo fa wee mụpụta nwa n'ụzọ ije. Na ajụjụ ajụrụ mgbe gara aga, kedu ka ịra mgbe ị pụtara n'afọ nne? Nwa afọ ewee si n'afọ nne wee pụta mana ọ nọ n'ụzọ ije ya na onye Igbo wee mụọ afa. Ọ bụrụ na ọ tara aja na Igbo, ebe ọ nọ, ebe amụpụtara ya bụ ebe ọ nọte, ebe afọ ka ọ tara aja na ya bụ na ebe afọ ka ọ nwego that adaptation, ebe afọ ka ọ adapt go with the environment ya na obodo afọ aghọtago onwefa bamie onwefa n'ime. Ebe afọ ka nwatakịrị afọ gara akwụkwọ, ebe afọ ka ọ weta education ya, ebe afọ ka nwatakịrị afọ na-asụ asụsụ, ebe afọ ka ọ ghọtalụ etufasi akpa agwa nyanwa na onwe ya na-akpasikwu agwa ka ndị ebe afọ. Ebe afọ ka ọ mele enyi. Ifugi ya kịta na ede aja ana Igbo nne na nna ji wee kpụpụta nwa na nwa anọzi na mba ọzọ, ede aja ana Igbo ede aja na ndị ọzọ na-enyezi ya uto na ndụ. Nwa a ka bụ onye Igbo mana Igbo ya akụghị mmiri. Nwa a ka bụ onye Igbo mana Igbo ya akụghị mmiri. Maka gịnị? Na ọtarozi aja ana Igbo ya na Igbo enwere ọgbụgba ndụ nke afọ fa gbara ndụ a wee bamie n'ime, maka na ọtara aja, maka na ọ gala akwụkwọ na obodo ebe afọ. Ọ bụrụ na ana Igbo ka ọ tara aja Igbo, ebe ọ tara aja bụ n'obodo anọmụa, ebe ọ gala akwụkwọ bụ n'obodo afọ anọmụa. Ọ na-asụ asụsụ obodo afọ anọmụa, ọ ghọtalụ omenanị na akparamagwa ndị afọ ebe afọ anọmụa. O nwekwalụnụ ndị enyi n'ebe afọ anọmụa. O nwero ife ga-eme ka nwatakịrị afọ, maka gịnị? na ya na obodo afọ anọmụa enwego ọgbụgba ndụ. O nwero ife ga-eme ka ị bịa ife ọbụla gbasara obodo afọ anọmụa, ka ị kwuo ajọ okwu gbasara obodo anọmụa, ka ọ na-abịa na n'iru bido zọba afọ ozugbo ozugbo. Ọ ga-enwe loyalty to obodo afọ. Ọ ga-ama na nne ya bụ onye Igbo, ọ ga-ama na nne ya bụ onye Igbo, mana loyalty nke izizi ga-abụzi n'obodo afọ ebe afọ ọ nọ wee nwee mmekọrịta nke nyeli ọgbụgba ndụ, nke nyeli that affinity with anyị. Nke a bụ ife nke dị na part A. Ị bịa na part B, ebe onye Igbo na onye mba ọzọ, etu m si kwu, biko ụmụnne m gbanyalụnụ m, maka na ife m na-ekwu na ọ ga-ewute ọtụtụ ndị, mana a ga-ekwu maka na-etu aka oside. Ebe onye Igbo na onye mba ọzọ, maka na anyị afụgo na ife anyị na-ekwu kịta na onye Igbo na onye Igbo ananarịrị ya. Obodo m nọ n'ime kịta, ọtụtụ ndị Igbo na ndị Igbo, nwoke Igbo na nwaanyị Igbo mụrụ ọtụtụ ụmụaka na UK. Ụmụaka ịfụfa n'ụlọ akwụkwọ, ịfụfa na yunivasiti kịta afa tonitego, fa ga-agwa anyị na nne m na nna m bụ ndị Naijiria mana mụnwa bụ onye UK. Etu a ka ọ dị na Amerịka, etu a ka ọ dị na mba dị iche iche. Ọtụtụ ụmụaka niile ndị Igbo na-amụ Igbo kpọmkwem, onwere onye na-asụ Igbo. Fada asụ Igbo, famara asụ Igbo, nke bụ na asụsụ langweji fenwero, nke bụ na aja na fataro. O nwere ike bụ na nne na nna kpọọ nwa afọ na mgbe ọ dị ofu arọ, mana for the past arọ 15 nke gara aga fejebe ebe anyị, 20 years nke gara aga, oru arọ gara aga fejebe ebe anyị. Ifugi na aja na nke afọ nwa afọ ta na onyụpụ gị osi gị na arụpụa, maka na
ọ dị ka ebe ịgbanye ife mmiri gbanyefe enye ofe. Anị na mmadụ chọrọ mmekọrịta. Anị na mmadụ chọrọ mmekọrịta. Mmadụ na anị chọrọ mmekọrịta. Mmekọrịta site n'ife a na-eli eli na ife dịzi iche iche ndị a nkọwagolo dịka egwu akwụkwọ na ịta aja anị na ịsụ asụsụ na ime omenala na ime enyi. Ọtụtụ ụmụaka ndị Igbo na ndị Igbo mụrụ nọ UK ebe m nọ, fa bụ Igbo n'ọbala, mana ife na-echu Igbo ụla adịghị echu ọtụtụ n'ime fa ụla. Ọtụtụ n'ime fa ga-alụ gụsị akwụkwọ banye with Commonwealth, ọlụfa na-alụ abụla ịbịa alụlụ ndị obodo ọlụ n'obodo nnukwu obodo ndị be anyị afọ. Igbo nọ n'okpulu ọbụla ịgba Igbo mgbe okpulu, ọbụla ịbụ spy mgbe okpulu. Ọ bụrụkwa na ọfa ncha, mana ife niile m na-akọwa kịta o doro ọtụtụ n'ime anyị anya, maka na mba ka nwa n'uto. Ikpolu anya na be anyị onwere enyi, ọmarọ omenani, ọmarọ ka ndị a si ebi ndụfa. Ọtụtụ n'ime ụmụaka n'obodo elugobe anyị enyefe ọkụkọ wee nabata fa, egbuo ọkụkọ wee sielụfa nni. Nwatakịrị nata back to UK ọ sị na ya adịgo traumatized. Ọ sị na ya adịgo traumatized na alụ emelie mgbe ọ na-alụlụ na ọkụkụ nye nyelie anya wee baa anya afa ka ya na-achọzi ọkụkụ asị ya n'oligi ya na nri n'anyasị nyaa. Mana nwatakịrị na-eli ọkụkụ kwa ụbọchị maka na ọkụkụ kwa ụmụaka nọ na UK na-eli, maka na ifi na ọghọtarọ etu ndị a si ebi ndụfa. Ọ ga-ejebe anyị mana obele oge ọkwado ịna, maka na be anyị afọ ojelu bụ ojije obodo ka ojelu, ọ bụrụ obodie. Ebe bụ obodie bụ ebe afọ ya na obodo afọ gbagolo ndụ. Ife m jikwu anya bụ ka anyị ghọta na ọ bụrụ sọsọ Igbo na onye ezi ka ọ na-eme, na Igbo na onye Igbo na onye Igbo, onye Igbo na onye Igbo nụa, na ọtụtụ ụmụaka na mmekọ na agbụgba ndụ fanana Igbo site n'aja ana Igbo na ozuro. Maka na ife fanata bụ nke fanatalụ nne na nna, mana ka fanatasilu nne na nna ede aja ana Igbo, onwerozi nke fanwa na-etinyezi wee na-eto, maka na ya aghọtago na ede aja ana Igbo na-enye uto, na-enye ndụ. Ọ bụ na nwata na-eto nwee uto nwee ndụ, mana aja ana ojizi wee nwee ya bụ uto na ndụ abụrọzi nke si n'obodo ebe o si bịa na-eto. Ọ ga-eme echichie ichekwaba obodo a ga-aka nke ndị Igbo. Nke ọzọ bụ ebe onye Igbo na-anụ onye mba ọzọ. Onye Igbo nụa onye mba ọzọ, anyị aghọtago na aja ana fa ga-abụzi ọkala ọkala. Aja ana ọkala Igbo nke bụ dị n'arụ nke onye Igbo, na aja ana nke onye afọ onye Igbo na-anụ ebe ọbụla onye afọ si na-apụta. Ọ bụrụ na onye Igbo a na onye afọ ọ na-anụ na fa na-abụ bi n'ala Igbo, nọ n'ala Igbo ka fa nọ wee bi wee mụpụta mmụọ nwa n'ala Igbo. Nwa afa mụpụtalụ ebe izizi ọ ga-ebu ụzọ na-akụ ọgbụgba ndụ a ga-abụ ala Igbo. Onye ọbụla kwulu okwu ọjọọ ma ọ chọọ ime Igbo ife ọjọọ, nwa afọ ga-amapụta ịbịa chebe ana Igbo, ịbịa nụlụ ana Igbo ọgụ, ịbịa gbalị ọgụ. Maka gịnị? Lụtakwa na ọkala, lụtakwa na nne ya bụ ọkala aja ana Igbo, ede aja ana Igbo, nne ebulu ọkala ede aja anọ ebe ọzọ o si bịa, nyanwa bụ ọkala nne na ọkala nne ya. Maka ifi na amụpụta gị n'ala Igbo, ọnọlụ n'ala Igbo
wee taa aja ana Igbo adaptation ọ adapt go na ana Igbo ọnọlụ na ana Igbo jee akwụkwọ ọnwa asụsụ ana Igbo ọmalụ akparamagwa ndị Igbo etufa si ebi ndụfa omee enyi ndị Igbo ọ na-elizi nni ma mmili nke si n'ala Igbo nwa afọ ọ ga-ebu ụzọ zọba ana Igbo ọ ga-amakwa na nne ya bụkwa onye dị etu a ma na nne ya bụkwa onye ebe dị etu a mana maka ife nọ n'ala Igbo ka ọ nọ wee nwee aja na nke nyere ya uto na ndụ nwa afọ ga-anụlụ Igbo ọ ga-azọ Igbo karịa ya bụ na ọ bụ na nwoke Igbo nụọ onye Ghana ma ọ bụ na nwoke Igbo nụọ onye ọcha o wee kpọlịa wee na ka a sị na nwoke Igbo bụ onye ụmụ ojii na ọ nụrụ onye ọcha onye ebe sonye ya bụrụ ma ọ bụ onye ojii onye ebe sonye ya bụrụ ma ya bụrụ onye Igbo fa wee nata n'ala Igbo wee mụọ ụmụaka fa n'ala Igbo wee zụọ ụmụaka fa n'ala Igbo fa wee too n'ala Igbo ụmụaka a ga-abụ ndị Igbo karịa ndị mba ebe ọzọ ọkalafa si wee bịa maka gịnị maka na ifi na afa na ana Igbo enwego ọgbụgba ndụ site n'ede aja ana Igbo nke nyefa uto na ndụ site n'ede aja ana Igbo nke nyefa uto na ndụ nke a bụ part B ebe onye Igbo nụrụ onye mba ọzọ part A bụ ebe onye Igbo na onye Igbo nụrụ fa mụọ nwa n'ala Igbo ma ọ bụ ya na onye Igbo ibie nụrụ fa mụọ nwa n'ụzọ ije part B bụ ebe onye Igbo na onye mba ọzọ nụrụ nke mbụ wee bụrụ fa wee mụọ nwa zụọ afa n'ala Igbo nke ịbụọ wee bụrụ fa wee mụọ nwa n'ụzọ ije ya bụ na onye Igbo na onye German ma ọ bụ onye Igbo na onye Turkey ma ọ bụ onye Igbo na onye UK ma ọ bụ onye Igbo na onye Spain wee mụọ nwa weda mafa amụrụ ụmụaka na Germany ma ọ bụ na fa amụfa na Spain ma ọ bụ na fa amụfa na America ya na onye Spain jezi America bilu ma ọ nọ ya na onye Germany bịa kpọrọzi nwa fa bụ ana Igbo wee bịa na Germany bilu ọ bụrụ na ọ na UK ka onye Igbo nọ wee miti onye German fana bụ wee mụọ nwa na UK nwa afa ga-ama na ya bụ ọkala Igbo na ọkala German ede aja ana German na ede aja ana Igbo ma na-amụrụ ya na UK ebe ga na-akụ na ndụ nwa ga-abụ UK karịa Germany na Igbo maka gịnị na mgbe o ji akpụkpọ ede aja na nne na nna pụta n'ụwa ife nyelia uto na ndụ bụ ede aja na UK maka nọ na UK ka ọ nọ wee taa aja na Igbo adaptation or adapt to go to the environment ịfụ a ị na-asị na oyi na-atụ ọgbala ọtọ maka na ọ dịgo used to that environment or adapt to go mana gị nwa ya kechisie ọ gaga akwụkwọ nọla ebe afụ malụ slangs niile ụmụaka na-eme malụ ka ụmụaka si akpa agwa solugwu egwu ọ na-asụ asụsụ ọ ghọtago way of life dị nọ ebe a ka ọ nọ mee enyi maka na nne ya si Germany bịa bụrụ na omelenye na Germany ọ nne ya si Igbo bịa bụrụ na omelenye na Germany ifugi ya na nwa ife ọ ga-azọ bụ UK ebe a ga-akị ya mkpa karịa ana Igbo ọ bụrụ na onye Igbo
na onye ọcha onye bụ let's say Italian Italy wee meet in Italy wee mụọ nwa na Italy. Nne bụ ọkala, nna bụ ọkala. Nne bụ ede aja na Italy kpọmkwem, nna bụ ede aja na Igbo kpọmkwem, mana ya bụ mmụọ nwa bụ ọkala ede aja na Igbo na plus ọkala ede aja na Italy. Mana ọ na Italy ka esi wee mụọ ka anọ mụọ, o wee nọ n'ebe a wee too. Ede aja na Italy wee nye uto na ndụ, o wee nwee ịgba ndụ ndị a ngụkasị gbasara ma ije akwụkwọ ma ịsụ asụsụ ma inwe enyi. Ifugie na nwa afọ ga-abụ Italian more than ọ bụ Igbo. Maka gịnị? Na ọ bụ na Italy ka ọ nọ wee gbaa anya bụ ndụ. Ebe afọ ka ede aja na Italy nyere ya uto na ndụ. Ebe a ka ọ adaptgo, ebe a ka ọ nwere education, ebe a ka ọ na-asụ asụsụ, ebe a ka ọ ghọta etu agwafade, ebe a ka ọ nwere ndị enyi. Ife a na-akọwala anyị bụ na ka a na-aga na-enwe mmekọrịta. Eziokwu na ede aja na ka eji kpụpụta anyị na mbụ site na obodo wee nye ụmụnna wee nye nne na nna wee nyezie anyị. Mana anyị nwa n'onwe anyị ndị ga-esizi anyị na-arụpụta. Ọ bụrụ na afa nọrọ na Igbo afọ kpọmkwem, ọ bụrụ na afa ekewa abụla ọkala nke ọ dị mma, mana fa ama nkụzi Igbo kpọmkwem. Mana ọ bụrụ na obi fa ama mma nekwa ebe fa si, ọ bụrụ na mmụọ fa ama mma na fa nọkwa ebe a, mana ọ bụrụ ozi etu o si anụ gị nwa ọkụ n'obi ka ọ ga-esi na-anụfe ọkụ n'obi. Ọ bụrụ etu o si anụ gị nwa bụ nne na nna amụrụ n'ala Igbo too n'ala Igbo inwe ọgbụgba ndụ afọ n'ala Igbo. Ọ bụrụ etu afọ o si anụ gị ọkụ n'obi ka ọ ga-esi na-anụfa nwa ọkụ n'obi. Ọtụtụ ife bụ Igbo ị ga na-agwafa ga-adị ka akụkọ nkọli. Ọ dị ka ebe mmadụ lọsịrị nlọ na-akọli ya mmadụ. Ọ bụrụ etu afọ isi wee fụọ na nlọ mgbe ị na-akọli ya mmadụ, ọ bụ ozi etu a o si wee na-eme ka o sizi eme onye afọ ị na-akọli ya. Ọ dị ka ebe ife na-egbu mmadụ mgbu, iwe na-akọli ya mmadụ na-ekwu ka o si egbu m. Ọ bụrụ etu afọ o si egbu gị ka onye afọ ị na-akọli ya ka o si egbue, maka ọ bụrụ na arụ a ka ọ na-eme. Ọ bụrụ ndị Igbo asị na ọ dị ka ịkago, ya bụ na Igbo anyị na-ekwu maka ya na ede aja na anyị na-ekwu maka ya. O nwere etu o si akpa agwa na ndụ mmadụ. Ọ bụrụ na Igbo na-echu ya ụla, o nwere ife kpata o ji echu ya ụla. Ọ bụrụ na ọ na-anụ ya ọkụ n'obi, o nwere ife kpata o ji anụ ya ọkụ n'obi. Ọ bụrụ na ọ da anụ ya ọkụ n'obi, o nwere ife kpata na ọ da anụ ya ọkụ n'obi. O nwere ife kpata na ọ dị anụ ya ọkụ n'obi. Ọ nke akpata kịta anyị na-ekwu maka ịzụ obodo anyị inwere ọnwa anyị dịka Biafra, asị gị rapụ ndị a na onye abụọ ọkala Igbo ọkala Hausa. O nwere ife kpata na ọ dị anụfe ọkụ n'obi. Maka na ịmanye ya ọkụ ka o jee sunye ọkụ n'obodo ebe nne esipụta, o were obi jee mee ya. Ma ọ bụ ka isinye ya ọkụ ka o jee sunye ọkụ n'obodo ebe nne ya sipụta, o were obi jee mee ya. Ọma nkwu eme maka na ife na anya nwa abụlụgo ọkala. Maka na aja ana bụ aja ana bụ ana. Mana ana chọrọ ka anya na mmadụ nwee mmekọrịta anya na ana chọrọ ka ya na mmadụ mee bụ nyanwa na-ebute ọgbụgba ndụ mmadụ na ana. Ọgbụgba ndụ mmadụ na ana na-esite n'ife onye afụ lilu dịka nni.
ife onye afụ lilu dịka nni nyanwa bụ ede aja ana. Ede aja ana nyere anyị uto na ndụ. Ede aja ana nyere anyị uto na ndụ. Ebe nwata nọ wee too, ebe afọ ka ọ nọ nweta uto. Ndụ a adịgoli site n'ede aja ana nke nne na nna lee wee tụba ime, wee dị ime, kpụọ afọ ime, wee mụpụta ya. Mana ka a mụpụtara ya, ọ nwụrụ anwụ, ọ ka dị ndụ, ọ ka na-adịkwa ndụ wee na-eto. Ede aja ana obodo afọ ọ na-eli na-enye ọgbụgba ndụ ya n'obodo afọ. Ọgbụgba ndụ mmadụ n'obodo na-eme onye afọ enwee affinity. Ọ nke a kpatara na ịnọlụ n'ụzọ ije, nwa bekee ga-enye gị akwụkwọ ma ọ bụ na ịmụpụta nwa. Ịnọdụ n'ụzọ ije, nwa bekee ebe ọbụla ịnọ n'ụzọ ije, ofu ụzọ dị nkenke iji nwa akwụkwọ obodo bụ ịmụpụta nwa. Gịnị kpatara afa ji enye ya akwụkwọ? Gịnị kpatara afa ji enye ya akwụkwọ? Ma ilue Tọki mụọ nwa weta onye Tọki, ilue China mụọ nwa weta onye China. Ifefa ji enye ya akwụkwọ ma ilue Amerịka mụọ nwa weta onye Amerịka, maọbụ UK mụọ nwa weta onye UK. Ife eji enye ya akwụkwọ bụ maka na fama na nwa afọ ị na-amụ abụrụ onye Igbo. Ọma mgbali Igbo ọgụ. Maka gịnị? Na ede aja na iji kpụpụta ya bụ Igbo kpọmkwem, mana onye gịnị ya mụpụtara ya bụrụ Igbo. Mana ọ bụlụgodu na onye Igbo dịkwa ka gị kpọmkwem, ka ịmụpụtalụ nwa afọ nwụrọ, ọ bụ na ara na nwa afọ dị ndụ wee na-eli nri wee na-eto n'obodo afọ ịmụpụtala ya, ya na obodo afọ agbago ndụ, o nwego affinity with obodo afọ, o nwego ọgbụgba ndụ n'obodo afọ ebe afọ ọ n'uto. Ọgbụgba ndụ afọ onwelu bụ ife onwelu site na ịta aja anị, ma ọ tazili ya for real ma ọ tarụ ya for real. Mgbe nwa gị na-egbu igbe, ị mara ọtụtụ ife ọ na-atụtụlụ eti n'ọnụ. Ife ndị a niile bụ ife na-afọm immunity. Ị na-asụli akwa ọ na-eyi, mgbe o pelu mpo were akwa ya tinye n'ọnụ. Ife ndị a niile na-afọm immunity. Ọ na-ebuild strong immunity iji wee nwee ike ịnọpụta n'obodo afọ. Etu a ka ọ dị na nwa afọ bidoro jebe akwụkwọ. Etu a ka ọ dị na nwa afọ na-asụ asụsụ obodo afọ ebe afọ ịnọ. Ọ fịala arụ n'ịnọ n'obodo mụọ nwa na ọda asụ asụsụ obodo ebe ịnọ. Etu a ka ọ dị n'ịghọta obele ife, maka na obodo niile nwere obele ife zikola etufa si akpa agwa. Oriental city niile dị ofu, mana ịba miefe ime ifu na onye Singapore nwere ife kpatala oji dị iche na ife onye China, maka na obodo niile nwere etu omume fa na ndụ fa dị. Nwata amalụgo obodo ọ nọ na amala omume fa na ndụ fa, nke anyị na-akpọ way of life ma omenani. Etu a ka ọ dịkwa nwatakịrị afọ anọlugo ebe afọ mee enyi. Echi niile ife ọbụla gbasara obodo afọ ka ọ ga-ebu ụzọ jee chọọ ịnwụrụ onwe, maka na ọ ga-ebu ụzọ zọla obodo afọ. Ọ ga-ejela obodo agha ka obodo a wee dị. Ọ ga-anụla obodo ọgụ, ọsọgụ ya anya bụla obodo gị, gị nwa bụ nne ma ọ gị nwa bụ nna. Ezije nwa afọ obodo gị, ọ ga-abụ obodo gị mgbe okpulu. Maka gịnị? Na kpọzie anya 80% of their conscious, spiritual, subconscious makeup adịgo loyal to obodo afọ. Onye kpata nwa bekee ga-eji si gị mụọ nwa ka ọ wee nye gị akwụkwọ. Ịkpọlụ nwa afọ na ọma mfịa arụ, ọ chọba ịnaghachite. Sọsọ hit obodo gị ọma standinwu hit. Okpomọkụ dị n'obodo gị ọma nkwenwe nọ. Inyi anụ ọkụkọ, ọdịnarị anụ ọkụkọ dị n'obodo gị ka ọ taa, ọma nkwuyeta, maka ọ dị atọ ka anụ ọkụkọ nke si n'obodo ebe afọ ọ nọ wee too. Mana mụ na ga amarọ na onwere ife dị iche na ọkụkọ na ọkụkọ. Mụ na ya amara ya.
mana ịta anụ ọkụkọ na UK ilu ebe anyị na n'Igbo ifu na ọkụkọ dị iche na ọfa nwelu ụtọfa bụrụ ofu. ịlacha oloma maọbụ unele ifu na unele ị na-eli na France abụrụ ada atọ ka unele ị na-eli. ife ndị a niile ka anyị mana anyị nwee ike na-eli ya ka okenye ma analụọ maka na ebe afọ ka anyị na-eto anyị aghọtago ụtọ nke a niile, mana ụmụaka akara ọghọta ụtọ ndị a niile. so ikpolu efe anyefe unele ebe afọ nwa na-ala aka unele onye ekwezili maka na anya na obodo afọ anyị nwere ọgbụgba ndụ. ọ ife ndị a ka nwa bekee ji maka ya wee na-enye akwụkwọ ma ịmụpụta nwa. kedu ife ndị a niile na-eme n'ala Igbo? kedu etu o si eme? kedu ụlọ ọ na-aba n'ala Igbo? kedu etu o si eme ka ala Igbo na-aga n'iru? ife anyị ji na-akọwa ya bụ ka anyị bụ ndị Igbo na ọ nwere ọtụtụ ife anyị na-eme anyị na-aghọtara. anyị nọ n'ọnwa ede aja anyị mana anyị aghọtara ife ede bụ. mgbe anyị chee na ede bụ sọsọ ede kokoyam, ọ bụrụ kokoyam. ede bụ nni na ọgwụ anyị na-eli na-eto. uto abụrụ sọ mmadụ na-eto, obodo na-eto. uto abụrụ sọ mmadụ na-eto, obodo na-eto. ọ mmadụ na-eto n'obodo na-eme ka obodo dị mma. ọ maka mmadụ na-eto n'obodo na-eme ka obodo dị mma ka ị ga-eji wee lue na mba ọzọ. ọma nchọ ka ịnọdụ mba ịnọ na ya chọrọ ka ịnọdụ, mana ọ ga-enye gị akwụkwọ ma ọ bụrụ na ịmụpụta nwa onyezie gị ọnọdụ ka ịnọdụzie. ọ bụrụ gị ka ọ na-ene anya. ife ọ na-ene anya bụ nwa afọ ịmụpụta, maka na nwa a ịmụpụta bụ nyanwa ga-eso zọnya bụ obodo echi. ọ bụrụ gị nwa obodo na-enye gị akwụkwọ ọmana inwero affinity with obodo afọ. obodo na-enye gị akwụkwọ ọmana ịma nkwe bunie egbe jebela obodo afọ agha ka iwe memi n'obodo gị. ọ bụrụ gị nwa ka obodo ji enye gị akwụkwọ. ife o ji enye gị akwụkwọ bụ maka nwa. akwụkwọ ọ na-enyezi gị bụ isi gị daalụ ka isi wee wetakwa ndị na-ekwe, ndị ga-eme ka obodo ya na-aga n'iru. ka anyị ghọtasịa ụmụ ife ndị a, maka na anyị ghọta fa ọ ga-enye aka wee mee anyị aghọta ndị anyị bụ, ghọta ife anyị bụ, ghọta na aja na anyị na-ekwu, ghọta na mmụ nwa anyị na-ekwu, ghọta na onye Igbo anyị na-ekwu. asị Igbo niile fenie etu Igbo niile na-achọ ifeni na-achọ ebe fa ga-eje, maka na be anyị esika ike. ọ nwere ndị chọọ ka anyị fenie maka fa achọla anị anyị, mana ọsọọsọ uche ka anyị ga-eji mee na Igbo ama ngwụ na Igbo ga-adị dịka echi. maka anyị gọba ọja ya sị na Igbo ga-adị dịka echi. ọ na-adị dịka echi? kedu ife mụ na gị melụ ka Igbo wee dị dịka echi? ọtụtụ n'ime anyị nọ n'ala Igbo kịta na-agba mbọ na fa ga-ewepụ ọgbụgba ndụ nwa Igbo n'ala Igbo. ọgbụgba ndụ nke bụ na ọtụtụ n'ime anyị nọ n'ala Igbo adịghị ekwe ka ụmụaka anyị sụọ asụsụ anyị. ọtụtụ ụmụaka ndị be anyị nọ n'ala Igbo na-ezije ụmụaka anyị ebe fa ga-eje akwụkwọ ka fa wee dị ka nwa ọzọ onye bekee. ife ndị a ka ọ ga-eji wee doo anyị anya na ọlụ dịlụ mụ na ya erika. ọlụ dịlụ mụ na ya erika. ọ mụ na gị ka ọ dịlụ. ọ mụ na gị ka ọ dịlụ maka na echi etu anyị si ghọta etu ndị mbụ si gwa anyị a na-anyụ ụwa anyụ. ụwa mụ na gị ga-anyụ ga-abụ site na ndị amụpụta dịka mụ na gị. ụwa mụ na gị ga-anyụ ga-adị site na ndị amụpụta dịka mụ na gị. ya bụ na anyị ga-etinye uche n'ife anyị na-eme. anyị na-etinye uche n'ife anyị na-eme. n'arọ na-abịanụ anyị ga-akpa maka ịnụ nwaanyị. anyị ga-akọwa ife gbasalụ kpatalụ ndị Igbo ji anụ kalie ofu nwaanyị.
anyị ga-akọwa ife kpatalụ ndị Igbo ji wee fụ ụmụaka dịka akụ. Anyị afụghị ya kịta na nwa bekee sila na ife ndị a dị njọ, mana anyị ga-amụ ụmụaka fa abụla akụ n'obodo ya, fa ewele akwụkwọ nye anyị maka ụmụaka, mana ụmụaka a bụ anaba ayalụ. Kedu ndị anyị mụpụta alụfọ ndị Igbo? Kedu ndị nọ n'ala Igbo? Ka ọ bụ Awụsa na-achị efi ka anyị na-edebela ala Igbo? Kedu ndị anyị ga-eji nye ụwa mgbe anyị ga-echigha? Ede aja na ibe m, ka anyị na-eche gbasara ife ndị a niile. Ife anyị nọ na bụ ọdịnala Igbo mmụọ. Site na Igbo mmụọ ka anyị ga-ejeba n'Igbo mmadụ. Ya bụ ebe ị nọ na inwe ike ka ị kaba arụ, ka ị na-akpọ na ụmụaka ya n'Igbo, ka ị na-akpọ na ụmụaka ya n'Igbo, ka ị na-akụziri ụmụaka ya asụsụ Igbo, ka ị na-ezikọ ụmụaka anyị etu ndị Igbo si ebi ndụ na akparamagwa ndị Igbo. Ndị a bụ ndị gị na afa bi n'ụlọ. Ndị a bụ ụmụaka gị na afa bi n'ụlọ. O nwero ife mee na ịma nwe ike ime ife ndị a. Ọ bụrụ na ịkpọnara fa n'Igbo, o nwero ife kwụsị na ịma na-asụrụ fa asụsụ. Ndị ọzọ na-emie, ndị Yoruba na-emie, ndị Ghana na-emie. Nwa fa jebe akwụkwọ, ọ nata n'ara n'ụlọ, ọsụdebe oyibo, ọsụbazi obodo fa. Ndị mba ọzọ na-emie. Onye ị na-eme ka ife ndị a dịlụ mma abụrụ ọsọ gị, ọkwa maka nwatakịrị afọ, maka na amara echi. Amerịka ji ọtụtụ ndị be anyị nọ na Amerịka wee na-ekpoju dia prison. Fa bụ ụmụazị na-enwerozi na-elirozi ede aja n'Igbo, mana aja na Afrịka ka na-akụfa n'arụ, mana ọfa ka eji edebelu prison, keep the system going. N'obodo a m nọ, ife a na-emezilu ọtụtụ ndị nọ na mental institution bụ ụmụaka ndị oji. Ọfanwa bụzi ndị na-apawa the system, maka the system nwa bekee na-eset bụ nke ma na-anwụ anwụ. Mana inye nwa gị echiche ịghọta na o nwere ebe ọzọ o nwere ike ịgbaji ọsọ ma ife sie ike, ọ ga-akali ya mma. Ma ịnapụ nwa gị ike afọ, o ike ka ọ bụ. Ịnapụ nwa gị ike afọ abụrụ ezigbo ife. Ya bụ na ị nwee ike ịnọ n'ụlọ na-asụrụ nwa gị asụsụ, na-eziki ọdịnala unu, ziki onugbu ka ọfụ ife bụ onugbu, ka ọfụ ife bụ akwụkwọ onugbu, ka ọ taa anya tupu arụ onye arụ. Ziki ogili ka ọfụ ife bụ ife ndị a bụ. Na-akọli ya akụkọ iro, na-akọlụ nwatakịrị akụkọ iro, na-abụli ya abụ ndị Igbo, ka ọ pelu mpe wele abụ ụmụaka eji edebe ụmụaka ka fanaba n'ụla. Onye etilu nwa n'ebe akwa, egbe etilu nwa n'ebe akwa, weta ụzịza, weta ọyọ, weta amara ngololo ofe, na-agụlụ ụmụaka egwu a mgbe ọ ka dị mkpụrụ ụbọchị na-abụ na ịtọ, maka mmụọ ya na-anụ a. Ọ egwu ị na-agụ ka ọ ga-abụ ọ na-etonizi na-asị abịa nye m iko, ọ ga na-agbagwoju anya. Mana maka ife na ịgụgoli ya egwu a mgbe ọ ka bụ nwa dị mkpụrụ ụbọchị na-abụ, o welie lara ụla. Ị na-agụli anya kwa ụbọchị, o welie lara ụla, maka na onu iji asụ Igbo dị iche na onu iji asụ Bekee. Nwa afọ anụnya bụ onu bụ mmụọ. Sound is energy. Mgbe ị ga-asịzi ya weta azịza, o welu that sound frequency wee na-aghọta Igbo ị na-asụ, ọ dịlị ya mfe. Na-enye ụmụaka anyị ndị be anyị.
itinye nwatakịrị nne n'ọnụ is nice. Nwa dị mkpụrụ ụbọchị na-abụ, nwa dị ofu ọnwa na-agụ iru nne na-agụ iru nna. Ọmarọ maka ụtọ, ọmarọ maka inu, mana itinye n'ọnụ nke a ajọka, ọgụgụ iru nne ọgụgụ iru nna, ọ ghọtago na ọjọka. mee nya ka o taa akpịlị, tinyelụfa nwantịntị nne na obele efele, dozielụfa anya ọfụma. agha ka na-eto a ikujuere isi efeli, tinye mkpụrụ anụ na abụọ, tinye ya n'akụkụ, meelie anya krọs ali anya ka ọ dị ka staa, meelie anya ka o taa akpịlị. nọnyelụ nwa ka ọ na-eli nne, mee ka ọfụ na nne na-atọ ụtọ ibi eli. osobe ụmụ ife ndị a niile maka gịnị? na onwere onye nke efulu ọ dị mma, maka na onye anapụlụ nwa ya bụ onye anapụlụ nwa ya. gị nwa ede aja ana na-akụ na arụ ya, mgbe ị ga-eji lụọ arọ one dịka arọ one, ọkpụkpụ dị na-arụ ga-agwa gị na be anyị Igbo, mmiri dị na-arụ ga-agwa gị na be anyị Igbo, ọbala dị na-arụ ga-agwa gị na be anyị Igbo. ka ị na-ana ana Igbo, mwute ya bụ na ị na-arapụ ụmụaka ya na mba. ị na-alụ ana Igbo, onye ka ịrapụ na ana Igbo ya ne nka? onye ka ịrapụ na ana Igbo ya ne nka? ife ime bụ na ije kuchie ebe ndị ọzọ, obodo ndị ọzọ ka ije kuchie, gbarapụ obodo oghele oghe. ọ bụrụ na ị chọrọ ị na ana Igbo maka ife na ndị be na ụmụ ya n'obodo afọ, ito n'obodo afọ, ka ito n'obodo afọ ka mmụọ gị ga na-agwakwa gị, na-enye gị nsogbu gị naba ifu na ị ga-enwe ife a na-akpọ psychosomatic problem. psychosomatic problem bụ ọya anaghị afụ anya mara ebe o si esi. ihe akpọrọ ya diabetes, nke na-akpọ ya cancer. it is purely psychosomatic. maka na mmụọ na akpụkpọ arụ na mmụọ a nọzi n'udo, ma nnọọ ya kasị njọ ka ọ bụ. ede aja na anyị na-ekwu maka ya ụmụnne m, ọ bụrụ obele ife, ọ bụrụ obele ife. anyị ama nkwụsị ife niile gbasara ya, maka na anyị kwụsị anya na ọ ga-ama ndị ya bụ na anyị ga-ebie na anyị ga-akwụsị okwu ebe a nke taa. asị m ya dịkwala unu mma ụmụnne m, asị m na ebe anyị na-eje eteka, mana ebe anyị na-eje dị nso. gịnị kpatara o ji teka mana ọ dị nso? ndị Igbo gwa anyị sị na osita dị mma na ọ dịbalụ gboo. ọnya ka fa ji gwa ya na tata bụ gboo. mgbe onye ji na teta ụlọ bụ ụtụtụ a, anyị teta ụlọ taa ọtụtụ anyị, ọ dịla anyị mma taa, ọ dịgola anyị mma. anyị mala ife taa, anyị amalụ gị egbu. etu a ka ọ dịkwa m nwa. ana m ekenekwa unu ụmụnne m. asị m na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu. site n'ebi ebi lue n'ebi ebi, etu a ka ọ dị. onwere ife na-agbasi, onwere ife na-ekewe ya. ada asachapụ asachapụ, ada efichapụ efichapụ. ya dịkwala unu mma. biko onye ọbụla nwere ajụjụ gbasara ọgụ arụ, dee ya na mesenja, zitelu m. ọ ga-abụ ife niile m ga-ekwu na mgbọsị Tuesday, mgbọsị nkwọ na-abịanụ, ka m were ohere afọ wee zaa ajụjụ. mana aga m akọwa ife ọbụla gbasara ọgụ arụ ka anyị wee ghọta. akọwakwala ya na arọ gara aga, mana anyị ga-akọwakwa ya na nke a, maka na ọ nwere ọtụtụ ndị batakwala ofu na-akara oji ege ife niile kwuru mgbe gara aga. udo dịla unu ụmụnne m, ka anyị na-aganụ. ọ ga-adịla anyị mma. Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. Ekene ọnwanụ.